ụmụnne m na ụmụnna m, ihe mere anyị ji wee dịrị ndụ taa, biko ọkụ o ji afụ ụzọ bụkwa ime mmụọ gị. Ọkụ iji afụ ụzọ, ọ bụ ya bụ ihe anyị na-agwa gị, because all this knowledge bụ your light. Light ọkụ ahụhụkwa nke iburu lampụ na-akpagharị, ya symbol ka a na-ekwu. All this knowledge will light that will lead you. Ụwa bụ ihe efu, ihe efu void. Void is full. Void, a sị na space is empty. Nwanne bụtọdọrọ empty, enwe ihe na-afụ mba, mana o juru eju, because ebe a nke isi ekuru ume ị na-ekuru. Ndị amụma ụgha ejeghị egbu gị, kwere ndị amụma ụgha, maka na edukeshọn, ihe ọbụla ịma n'ụwa ọ mmadụ kụziere gị, ihe ọbụla ịma n'ụwa ọ mmadụ kụziere gị, mana amụma ụgha nwa anwa kpara gị aka. Amụma ụgha kpara gị aka, ọ gwa gị ihe ndị mmụọ ji ntị oke eme. I defend gị ideology na-amaghị isi ya, emesi nweta mgbe ị nwetara onwe gị, ị na-asị so iso ndị eme ụdị omego gị, omego m edefend go m ihe nna amaghị. At the end of the day, na-ajụ onwe m, nwoke ijikwa anya gị ọ bụrụ ndị amụma ụgha. Omego m mmesịa na-ajụ onwe m, nwoke so ngị mere ụdị ihe a. You don't believe it yourself. Ọ bụ amụma ụgha ka a na-akpọ ya. They will destroy you. Ha ga-destroy gị ị n'aka na iwuru daiz, iwuru pitipi itipiafa, like life and direct. Ihe ọbụla mere gị n'ụwa nwere cause and effect, and ndị Igbo nwere ya na concept. Ndị Igbo si na uche bụ akpa, onye ọbụla ma nya nke. Before nwa bekee amara na mental bụ isi, ndị Igbo na-akpa isi. Ndị Igbo na-akpa isi. Ndị Igbo ji wee sị gị na uche bụ akpa. Ndị mmadụ echara na-ekwu akpa a anya n'aka, ndị nkịtị ọnụ na uche bụ akpa, oche na-akpa ahụ onye n'aka ka a na-ekwu, mana ndị Igbo na-akpa isi. Kedu ihe mere Igbo ji akpa isi? Because Igbo ihe wu ntutu before ha akpa ya akpa. Gịnị ka eji akpa ya? Eri dị ka eji akpa isi. Kedu onye gwara ụnụ? Kedu ihe a gwara ụnụ na eri bụ father of Igbo? Mana eri ka eji akpa isi na ịma na onye nwa with the bonding principle between you and the universe, you and the verse. Nwanne okwu karịrị akarị, ka hapụ okwu ha maka ndị gbakọtara agbakọta, because onwe ndị agaghị aghọta. Ịtụzie ndị a sị gị na-eriwo onye nwa chefuo na eri ka eji akpa isi. Onwere ha aghọta ihe a na-agwa ha na data isi owu ahụ anyị na-akpa. You don't understand. Every Igbo philosophy is a message. Heavy one nke buru ibu, ọ bụrụ okwu ụmụazị. Ndị Igbo bụ ndị egede, bụrụ ndị ọkpụ, ọ bụ ndị eji amatụ. Ọwụrọ ndị nkịtị. Ụmụnne m need a special class to understand Igbo language. You need a special classroom. Special class to understand the Igbo language. You need a special treatment. You need to eat. You need that is to eat alkaline food, electric food, for you to understand the common Igbo language. You need to vibrate. You need to light your light before you can understand the ordinary language. The ordinary language. Ọ bụrụ about to bịa pụọ, no. Ọ bụrụ about to bịa nwoke mbịa ebe a. Ngwa gị na bịa aha dị 20 in different angles, ị gaghị ekwe. Bịa aha ị kpọrọ. Ọ bụrụ na-ebi ọkwụrụ ebi. Ị na-ebi ọkwụrụ ebi na, yes na, the same way isikwa ebi ndụ. Ị na-bread, slicing bread, ibiri ya ebi. Mana ị na-ebikwe ndụ ebi o. Ị na-asịkwa mmadụ bịakwa o. Ịhụ ka isi wee cut ọ dị tini. Ịkwekwa isi wee cut ọ dị aka. Mathematics 2 plus 2, itinye 2 kweta ihe ọzọ, onye ga-anọ 22 nyere gị anọ, ọsọkwa gị kpọọ ya 22, ọsọ gị kpọọ ya 2 plus 2, ọsọ gị kpọọ ya 2 and 2 nyere gị 4. That is ihe Igbo standard for. Igbo anaghị account. Igbo don't count more than 9. Ndị ọzọzi bụ ana ọ sị iri were iri ana. Simple as ABCD. That means he's telling you about life at the same time. Na-agwakwa gị about number. Igbo si gị ọnụọgụ, nyanwa wụka ọnụọgụ, n'ọgụ the fighter, nyanwa wụka ọnụọgụ, that is war front. The same eji wee sị gị na ọnụ mmadụ ji wee wụrụ ọnụ mmụọ.
before ndị Igbo ma destiny. eze ichie ọkwa eze iteta ụra ịta atụ ka ichicha eze gị, that means o symbolize the spirit. That's why you clean it. Your spirit must be keep clean every day. Iteta ụra in the morning, ọnụ ga na-esi isi na ịpụtago n'ụtụtụ ndị clean ya irisia nri ikilin eze gị, ọwa eze gị ka iji ata ihe, because you use it to judge anything. Itinye n'afọ, oruzie n'afọ, afọ eselete, oruzie n'afọ, afọ asị ya mba achọghị m gị, mba achọghị m gị. So upon destiny still don't understand there is a judgment, but your food judge anyụọ gị na nsị, you don't understand. mana irisia nri ịnyụọ nsị, why na afọ ahọrọ ha niile, why o ji wee họrọ sọ wepụta m na nsị? Why? Because you have been rejected. Iweba na ntị ndị Igbo ji wee sị Igbo alịa m, Igbo alịa m, Igbo alịa m. Ụmụ ibe, okwu buru Igbo ebuka abụrụ akụkọ. Anyị gbawo ndị agha sị na Igbo agaghị ana, na ọwụkwa kama Igbo ga-ana ka anyị na. Anyị gbawo ndị ahụ nyere ọkụ n'aka. Anyị gbawo ndị na-eme Igbo, na-ekwu Igbo, na-eti Igbo, na-eri Igbo, na-asa Igbo, na-ata Igbo, na-agba Igbo. Anyị gbawo ndị agha. Anyị si kama na Igbo agaghị adị, kama ka anyị biri n'elu. Anyị anaghị eme omenelu na omenala ka anyị na-eme.